Who you want me? Abata. Cake ime. Ewo, otegibia. Hey, the work is embarrassing by sa in music eze. Chai. Igba nekakwo. Down. For some memezi. Akwocha amaka mo ofuma. Banye ni mekichi. Telu na ezigbo ofe. Otite. Who if the channel face lesi na nke telete. Hey, I can't wait to test the ofe telete. Tezi but onu. Oh no. That's it. Ha obi ọma na akpọkwa m na ọgwụ na nsọ gị nwa onye nwomitere asụsụ be ndị ikwu nne gị. Because otu amamunu si asụ Anambra. Gị nọrọkwa ebe ahụ gaa boarding school. Matakwa sọsọ gị ụmụnne gị ndị ọzọ na-asụcha asụsụ Imo. Mana sọsọ gị nwa onye na-asụ asụsụ be unu be ukwu nne gị. Ịnwa kakwa. Pụta isi fo ya ofe onu. Onu. Ọ were ebe ihe na-abịa ọwụ olugbo. Ọdazie ka afa pusi. I know olugbo. Olugbo. No. Ihe mere n'ụwa na otu anyị ga-esi akwa aka esi ya bụ ofe. Otite. Otu ị ga-esi akwa aka ete ya bụ ofe. Gị mechaa gị shikwa otu ahụ. Ịma akwụkwọ nri a na-akpọ ogirisi. Ịma ogirisi. Ịma abọsị. Nke eji akpọcha aka ma asasi ozugbo. Amasị m ụmụ akwụkwọ ndị a. Ị ga-ama ya biko ị ga-achọwa ebe ọ nọ. Dịka ị na-akwa aka esi ya bụ nri. Ga-echekwa ya were kwa aka. Ji ya kwọchasị aka ị ga-eji wee dozikwa bed ebe ebe a ga-agbati ozu gị. Yes. Bed ebe a ga-agbati ozu katapila na-enweghị breki kwọrịakwa gị. Ị na-etekwa ofe katapila na-enweghị etebiekwe gị ọnụ. Stupid girl. So nga adịghị mma ọbịbịa. So you later came back to this family. Ịchọrọ ibi nga akwanne. Family Nebukadneza. Family ndị afọ ọnụ. Family ndị na-enwere ego mpam na-aga n'ime ahịa eti ya. Ibiri ho, ibiri ka mbiri. Ọkwa ihe mere nga ada dị ka ịgba ya Indian dance. Ibiri ho, ibiri ka mbiri. Now you want to come and be here for your information. Kwampam ka ịchọrọ ka ọ bụrụ na adịghị. Mpam ebighọzi ebe a. Eche m isi ndị Nebukadneza ga-enye ya record label n'ime ọhịa. Ife a bụ okwu ntabi ile. Ọ wụ okwu nta. Ike ga-awa okwu nta n'ire na. Because aga m eji ọkpọnote ndị ọgịa niile maka tupu ire ga-agbawashi abụọ. Maka shiri nke ụgbọ apụtọ ndị afa ya gị. Eche m isi na mpam n'ime ọhịa ka ọ ga-ebi. Na a ga-enye record label. Do you know what? My brother Olisa. Mụ na onwe m. Papa m. Nebukadneza enye na anyị record label n'ime ọhịa ka anyị bizi. Anyị ebizi nga. Ị ga-ejebezi nwa kawazie n'ime ọfịa ka adịrị. Ekwu ihe ngwa gị. Maka shiri nke ụgbọ ala maka Chineke egbuo ga-egbuo. Ọbata iwe idikwa n'ọkụ rinne wetu na-atụ ume. Mmiri wetuere gị ume. Mbọsị ibere agwụ mpantị n'isi weturu ume. Mbọsị nwanne nwoke tara afụ were ego ọ na-afụrụ afụ ezo pantị zọ bra zọ ude zọ sponge zọ ogbo maka na ọ ma na ị na-esi isi were ya zụtara gị bịa were pantị agbọbe ha ka gị were ya saa m ahụ. There's nothing you didn't tell me in this compound and you expect me to wetuere gị obi m maka Chineke m na-eme ha anya tupu m eme ha anya mmepe gị ka kwuru nga maka Chineke egbu obi n'ozugbo pụgịda gị. Igwe onye na ịlawala oli ili padokwe gị n'ime ọhịa. Only if we call for you okay, look, Piaganya. What you like? You sit down, eat a single one. Stupid girl. Look at the one who can tell what you want a family in the ocean and down. Mamma, a very good woman. Why have I know where I know? What was a good example? Your mother is not worthy of emulation. So that my brother can never step his foot into your family. It's not better. Come over here. Only some make a better family regarding why. Never I will orphanage. Nonsense. If I be the woman, get the apple shiny. Come for the boss. A question. Only we qualify no poor nonsense. Ibatago, abata berom. Kelebo Olisa hono. Okono Olisa bahere guzu iji bia nga na akpari. Maka aso Olisa sukule gị no ya mu no. You cannot come here and insult me. Damn you. Nonsense.